It's Abama on the beat. Ogini Bob, where to get fellow Jeffo? Oh, yeah, like your Jacob, he was a man who Maguno, which the contact, Jacob job, Melanie will go, Jacob job, in a bottle. Well, who's able to make a couple of well, look in the money, well, look, Jacob job, Rosi mi ni dem nani mi malu yeti. O balenki ye mu balenki monate. Iro ni de ni kane na so pewe. Ogini bob. O Diego job. Eji da contact. E malu ni gogo. Ogo na be business. Ogazeli ye. E malu no gogo. Wabuni jena chochi pepele Ogazelugi Imaluni wogo Iyo yu wagini wine menaka Imaluni wogo Ogini bob Wabuna madatu oluku owo Oyo chapu owo Imaluno wogo Ogini bob Makanasi oye chiye pelo pete Oyo lo Ina koto Wazuke bala kanado kono Obule bando sajali wenata Wadi nejana Wadi nejato Wekidi na mpanagele mpani Chidi na pulo foko yolo Ozo ipala mmangu Igo bakali ya nezi yago Ogini bobu Mawunobu Wakeleke madinine Wobulobu Wakeleke madinine niche Oye kaya gazi la gazi Malu no gogobu Ogini bobu Hey Mani tuwe fene nuwa batola siya Ona aga gidigidi Asili no gogobu Ogini bobu Hey Malebe Rabulebe jikwalu Danege jikwal balabu Ogwebu na jefo Otatarula kenechie Alobu na agu Hey Ogini bobu Hey Makanana malama Okazoli kwele mamiri Wake kwele onga koke Iwa pelikene Ajulo ye bosi mateko Wabuna chipa tadiri maisu Iwe nekeli niye Oye lo nada na jiniko woluko Oye chubu ya gosi koya gosi Wewe chi Oye maluchie Ojueto ogaseliye Yana chiya dinama Imalu no gogobu Ogini bobu Mawunobu Ogini bobu Iji de contact Imalu ni gogobu Wazuke malo Nalade Wego yibo na mada Pulobo Alobu na agu Wazuke mebe nebe de wali kwebu
jide tebaluti si n'ofe tezebe ekwe oyi agụ ego ni pablo bụ na agụ wezuga maganata obodo oji ego ji ọgwụ ị na-agwọta ọgwụ mgbagbu n'ọgwụ heba wege nọ nkịtị onye mmadụ ekwuru okwu owe ego si gbaba ọdụ elu ọgazi ya ihe asị na okpogo ọgwụ onye ụlọ gịnị bụ ọgwụ oji ego ji ọgwụ mmanwụ n'ọgwụ ejide kọntaktị asịkwa na igwogo ọgwụ weguru ndị mmadụ niile ndị na-egwu ogwu ego kedu ebe na-agwọ ogwu ego adịrọ egosi mana mgbawa ebe na-agwọ ha ede ya n'aka ha mmanwụ n'ọgwụ onye ụlọ mmanwụ n'ọgwụ ogene bụ ọgwụ ichekpa bụ ọgwụ agala ugbo bụ ọgwụ jide ete bụ ọgwụ anụ na ebe bụ ọgwụ oge ite bụ ọgwụ wezuga maganata na mgbawa abalị bịa anụmoge bulugbo wana mbuwake etego ụlọ n'ụlọ nwoke wepụ ogboguwe ochie oguwe aja n'okwu ogboguwe nna nna mụtariwa siwepụ ama nzukọta ụtụ efolu osi na ife anyị ga-eri ka ị na-achọ iwe ga-eri anyị banage chukele onye ime ya ọgwara ụzụ ka a na-ana ka abụsi mkpọ ka abụsi eke ka abụsi olu afọ na-anọ ụbọchị na-anọ ọgbawe onye eme n'ilu ọnọdụ n'azụ onye eme n'azụ na ya bụrụ n'ilu chọọ ka a na-agbanụrụ agbanụ ya wepụrụ ya n'uke ozi ji ya wetara ihe akarị okwu maka gịnị ego oyibo gejem ụwa ọgịnị bụ ọgwụ mmanwụ n'ọgwụ webụ steeti anyị nọ n'ihe ọ bụrụ mbalụ ụka emego mmadụ onye amalọzi onye na-agọzi nzu amala ebe agwasi bịa onye amalọzi ebe agwasi bịa onye na-achụkwuru ese nnawe nke nala mmụọ apụta asị na na-ejezi ụka onye ụlọ gịnị bụ ọgwụ mmanwụ n'ọgwụ oji ego ji ọgwụ ejide kọntaktị ịmalụ na igwego ọgwụ mmanwụ n'ọgwụ alọ wezuga egbela na-ekwe abamwe ogirikiri ke na-ekiri ododo onye ụlọ gịnị bụ ọgwụ akata aka bụ ọgwụ ijela bụ ọgwụ ogirikiri na-emegbe mmadụ iwe wọ́n wẹ̀ jẹ́ báṣu náà yá sẹ́nà bá gbọ́dọ̀ balọ̀ òkúlẹ̀ làwọn lè mẹ́ dìbẹ̀. fẹ́ẹ̀kì ẹgbẹ́ lọ sí màláńdé bòńdé àsìnà nànà gbọ́bù kẹwẹ́ lọ́bù mọ̀kù nọ́bù ọ̀gíní bọ́ọ̀bù gíní bọ́ọ̀bù òjì ẹgọ́jì ọ̀bù. kóòtù kẹ́ẹ̀bù ọ̀lọ́ ìbálẹ̀ pẹ́wẹ́ ibo bá kẹ́lẹ́ ẹ̀wà èsì ẹ̀kọ́ yá di wẹ́ ọmọ kẹ́mẹ́ nà má di mẹ́rin bó jìgìjì ẹ̀jì àpamọ́ n'ọ̀ká ògidì rẹ̀ mẹ́ pàmò mọ́wú bọ́ọ̀bù òjì ẹ̀gọ́jì ọ̀bù èjì dẹ́ kọ́ńtàtì ìmàlú ní ìgbógbó ọ̀bù. wáyé bírí ìpàgẹ́ kẹ́lẹ́ tó tó onye mụ na nwa na-adị na mma ndị kpatara ike we na chiwe dị na mma elu na-etutu oliba ma mgbe onye alọ na-agba wee bụrụ m ekene mma m jewe m enugwu ugwu na ugwu ka nke n'otogbu
chukwu emeke wofu mekọ dị bara n'ugwu ukwu n'ugwu onye n'ugwu kwuru dị na Anambra mekọ dị mma n'enugwu ukwu n'ugwu nwoke iwere ọgwụ ije ego jide ọgwụ CEO Eze Hotel Asutu niile ọbụla ego nke dị na Balado oke mmọnwụ ego dị mma n'enugwu ukwu n'ugwu CEO Logic Deba Wetosili Limited niile mmanwụ na-ebe ego dị mma enugwu ukwu n'ugwu wele na-agbamusu na ya wegulu megbumu wee jewe obodo uke yedinu onye gbugolu na n'uke wegbume chifu gbadabuchi ugwu nna ya nwoke mmewe wọdụ jebasiri ike awodu onye ego gbugburu uke awodu nnekwu mmanwụ itulete awodu onye uke nke masịrị ike awodu n'ọgwụ awodu na iwere ọgwụ ijide kọntaktị iwere ọgwụ iji ọgwụ jide kọntaktị awodu onye ego uke ọgịnị bụ ọgwụ dikret awodu na alaba welusi ego wedu nke uke niile awodu bara mmọnwụ na-ebe ọgịnị bụ ọgwụ wesicha ya n'igbe esu n'iwe merie kedu onye ya ebuo wee kelezi ebuwe chis nna m ụka ilochi onye site kule niile n'obi bilions Bobby Bilios oke mmọnwụ CEO Bobby Bilios Exchange wege na-echeche ego na Uganda ebe ebuki na-achụ ego Bobby Bilios onye kwule niile nwoke n'iwere ọgwụ ijikwa kọntaktị wee jide ọgwụ oji ego ji ọgwụ ị na-agwọta ọgwụ wẹ́lọ́gbù n'egwu na-eme wesibuke n'elu ihe ọtụtụ nzakwule Anambra bụ miliọnụ ọgwụ na kwala obodo akpa oluche deti ndị were ọgwụ raifụtetubodi n'owelo isi wezuga ma gbawe mkpịta ekwe mmọnwụ na-afọga n'igwe etewe egwu jela na mọwa na-agbala egwu weke na-eze emuwe chis jela n'ogwu mgbalibiya nwoke mmewe Amaka na-eke jela ọgwụ jela dị na-agwọta ọgwụ o jikwa kọntaktị wee jide ọgwụ oji ego ji ọgwụ oge Amaka na-eke jela dị ọgwụ chifu jenigbo weke na-ele ego n'obodo ụwa niile good man na South good afternoon na China jela dị ọgwụ good evening na Lagos steeti niile oge mma Amaka na-eke jela dị ọgwụ onye eke gburugburu n'ịbalị mmọnwụ mmọnwụ n'ọgwụ Amaka na ọgwụ ndị were ọgwụ onye eji ego jide ọgwụ obere mmadụ abụzụ na-atala odogwu kedu onye na-ekwu Bagbalịmwe chief Emeka
Chief Emeka wenu na n'ike $1 niile $1 na South $1 na South odogwu ijikwa ego wee jide kọntaktị ogini bụ ọgwụ $1 na South onye nsọ ogiliga egbe ya ogiliga na n'ike Chairman Chief Executive Social Plaza wekedi n'Enugu steeti niile n'okwuwere ya ebe na n'ife niile dị n'iche n'iche nwoke na ọgwụ ogini bụ ọgwụ ijide kọntaktị mmalụ na ikwego ọgwụ oji ego ji ọgwụ ị na-agbata ọgwụ wekedezi emume chi Chijioke Kajete na-akpọ onye ga-ede mkpa niile n'ime obodo Nsukka local gọọmenti nke niile sisi ya garacha ebiye sisi ya garacha Nigeria Limited agaracha bala mmọnwụ onye ego na Abuja ka ị na-achụ ego gị ogini bụ ọgwụ sisi ya garacha nwoke ji kọntaktị wee jide aka dị ogwu ogini bụ ọgwụ sisi na-agbata ọgwụ ọnọdụelile steeti nwoke na-ele ụlọ dị mma wee chọba na ịchọba ụlọ ị ga-ego osisi ya garacha odogwu ọnọdụelile steeti ụlọ dị n'iche n'iche nke ịchọrọ n'ebe gị ya na ala dị mma sisi ya garacha nwoke n'Igbogo ọgwụ ijikwa kọntaktị oji ego ji ọgwụ onye ego na Nsukka ogini bụ ọgwụ nakwa ndị gwọrọ ọgwụ ego oyibo ka eji emenu obere ga na-asa na onye ejije ahụ ịbalụ ọgwụ ogene gwanụ oyibo eji ego eme oji nne egwulibe nketa eji Igbo oji ebu mgbagbo ọgwa n'ezi agwụ oji ebu ka ekene oji fozi ebi nna ibekwe ozo iwe ji ego emegbe ozu nke mgbagbo onye mgbagbo na-akụ nna CEO Agaraba Nigeria Limited Weze Cosmetics ka ị na-azụ oji ego biye iwe ji ego eme nwoke igwe na ọgwụ iji kọntaktị wee jide aka dị ogwu mmanwụ na ọgwụ CEO URO Autos onye iwe ji ego eme gburugburu ezigbo onye mmegbu ọkwa na-agụ nna agaju ọfọ ndị ya iwe ji ego eme agaju ọfọ ndị ya wa onye mgbagbu ịbala mmanwụ n'ọgwụ ọgaranya obi ya dị ọcha onye mgbagbu ọkwa niile weze n'olivia na-egwe mmanwụ na-agba wekenezi emume ji Filemon ozo oyi mmadụ gbeze nwoke afọ onye egwuregwelo webụ n'ọgbụ niile Enugu steeti niile ezigbo onye ego na Angola na Rwanda na Angola ka ọ na-achị ego ya delele pawa ezigbo onye ego ji pawa jide kọntaktị bago mmanwụ n'ịbawa ogini bụ ọgwụ iji kọntaktị wee jide aka dị ogwu oji ego ji ọgwụ n'ịbawa mmanwụ n'ọgwụ wee fete ntasi pụta mbido
cheke na-ele ozigbo onye ego ya bụ CEO Engine Convention na Ntara niile na Rwanda niile ebe ị na-achị ego gị wabata zuwelewe n'okwulotu niile odogwu batala ego wee zugo ụlọ ka igwe kemala ihe mara mmọnwụ oike nke mgbe ego onye ohiriga niile ekwulobi ndezi agụ na ngola ogini bụ ọgwụ nwoke ji kọntaktị wee jide ọgwụ wee jide aka ndị ogwu onye ji ego jide ọgwụ wezuga emache eferuo ike gadiri lawa anya nkụ onye ọlụ n'ọgwụ wee kenezi ebuwe chief Janet ebe Agunatagasi one na Malaysia ezigbo onye ego one Agunatagasi Abuja Kata Adulasi ndị na Cambodia niile CEO Chinagolo Oil and Gas Nigeria Limited Aku biggest church ezigbo onye ego na Malaysia Indonesia odogwuni Bogo mmọnwụ iji kọntaktị wee jide ọgwụ onye ego na Philippines nwoke n'ịbala mmọnwụ na Vietnam onye ego n'ịbala mmọnwụ ogini bụ ọgwụ mmọnwụ n'ọgwụ wee bụrụ ime ekene ka nke n'ọdọgwụ ha chief onye aja Kenneth Chukwu n'ụzọ onye mgbe ike n'Enugwu Ezike niile gburugburu na Nsụka onye igwe local gọọmenti na Nsụka mmọnwụ n'ọgwụ ndị ji kọntaktị CEO Kelly India Atlanta niile Kelly onye ego ọba wele churches dental service ekedi n'Enugwu Ezike niile wezuga imele ede na mgbewe mali onye ji ego ogini bụ ọgwụ onye ụlọ icheba bụ ọgwụ akata aka bụ ọgwụ ijele bụ ọgwụ weta dụrụ eze mmadụ iwe werie iwe egwuru dị ejide weta wee igbuwe weta mụta sọpụta mkpali ahụ egwu onye ụlọ mmọnwụ na-ebe ndị were ọgwụ ndị kọntaktị ijide jide kọntaktị mmadụ dị igbogo ọgwụ gịnị bụ ọgwụ kedu eluigwe chief Uchechukwu Osai onye ibufu n'Enugwu Ezike na Nsụka CEO Awele Global Exchange na South niile Awele ego na South CEO Awele ego Global Papers Ogayala Abala mmọnwụ CEO Awele ego boutique na Nampala Rogu ni Bago mmọnwụ ekwe ji kọntaktị wee jide ọgwụ oji ego ji ọgwụ mmọnwụ n'ọgwụ ogini bụ ọgwụ wesi
onye jụ ya gosi ya gosi gosi onye were echi oge na mbe na-azala ndụ ekwe ịbalị mgbanwe walụrụ ndị nkịta olili mmadụ na mgbe ya lọbụ na gụbagote na-ekwewe mmekwe hei akwa nsọ bụ ọgwụ ogini bụ ọgwụ onye eze ha nọ nsọ ọgwụ alụọlụ ya ọlụ alọ ịgba jele ebili m ekene ka ekene dọtụ dọtụ chenna ekwe mebi ya yiri otu okwu na-ekwu okwu ahụ ezigbo onye ọbụla otule dibe onye ọlagụ ugwugba na Nsụka oke egwu na-ekwu okwu onye ọlagụ ugwugba na Nsụka onye ọbụla otule dibe na-ebe ọbala ọla nwoke iwere ọgwụ wee jide kọntaktị ịba wezuga emeghe Chief John Chinonso Ejiofor Chief Michael Yanesia When you will love the one in the kingdom in the Bulu, Omega Nino Yego, Oya Pinsukanine, Waka Iwalo, Ichibagontat, Ojiego Job, Oya na Philippine, Philippe, CEO, Omega Nia Global Service. Onye ego no big kingdom nwoke iwere ọgwụ onye ego na Jakarta na Indonesia ego gịnị bụ ọgwụ mmọgwụ na ọgwụ icheba bụ ọgwụ ekelezi nwe Chief Chukwuebuka Edwin na-agba eriri ejeke ego wenu na Jakarta eriri ego na Jakarta na Indonesia Oguchukwu wenu na Jakarta niile onye ego na Jakarta Oguchukwu kwoluwo na adini onye ego wenu na Ethiopia na etiti niile local government Enugu etiti na Nsụka CEO Oil and Gas CEO Real Estate important as a board onye ego n'ịbala mmanwụ nwoke iwere ọgwụ ogini bụ ọgwụ ojibego ntatị ịmalụ n'igwego ọgwụ onye ụlọ gịnị bụ ọgwụ nsọ bụ ọgwụ alọ weke na-eze emuwe Chief Kisele Chukwuemeka the popular forms wegu well obi wenu n'eshia akilasi ndị mụko n'eshia onye mụko igbe titi wanụ na Nsụka n'Enugu steeti n'eshia ka ị na-atụ ego gị oke mmanwụ ilu dịka na yuma nkọ onye ego na Indonesia ogini bụ ọgwụ oji ego ji ọgwụ CEO Corporate Firms Global Service ogwu na-agba agba onye ọgbọ Igbo akalia
CEO Popular Exchange Power CEO Popular Land and Property Enugu State Onela Nonela Monguno Oyolo Gini Bob Iba Haji from Bondono Hey Oyenugu Esike Nansuke Kwensuka Enugu State Obonda Ono AKA Don Valet Global Service Oyegonachi Yawakane Strong as a man Agana Basa Diniche Niche Doku Balamon CEO Don Valet Global Exchange Oyegona Jakarta Getting a donation CEO The Wallet and Property Land and Properties Oyego Gini Bob Hey Oyego Namba Wuna Be Wenjebu Kanke no Toku Wenjifu Bob Chukwu Dibemu Chukwu Dibemu Nado Akujagada wenu na Nsukka Oye Nsukka Akujagada na Nsukka Oye Gona Indonesia Redwood na Thailand Power CEO Ventures Construct Ventures CEO Real Estate and Construction Yakeji Malodogu Oyego Nobu Waka important weekend when the contact Ojego Job Malini Bego Oyo Gini Bob Wakali Muwaji Findamuti Nika Weekend Oh yeah, no man. Robio Fansa no Zukulu. Nanampala State. Akunyewa Debu na South Sudan. Oyege, Uyewa Debu na South. Woke ni Gogo. Woke ni Kaiwelo. Wenji the contact. Ojego Job. Wake you wanu na Abuja. Wake you na Abuja. Na South Africa. Bebe Buki na Diogogi. Ndi welo. Oye Jego Jibob. CEO. It's in a pop project. BTY Agila Limited. CEO. Isako Project Hotel Sinine BC World Limited Oyego ni Welobu Ogini Bob Oye Jigwe Contact Aluno Wego Bob Ogini Bob Wale Kuleme Ibalimbagu na Hape Wake Nebuwe Chief Wego Bina Wafada AKA too much talking a lot. Robin na Wafada. Oye Legend Suka Enugu State. Okemo. CEO Wafada. Nations Global Exchange. Oyego. CEO Wafada Global. Wafada Electricals and Electronics. Associates Ikona Suri. Oyego na Suka. Woke Dike Wego. CEO Wafada Boutique. Getting na Anambra State. Odokuja Femo. Woke mi Wego. Ogini Bob.
ọkwa nsọpụ ọgwụ ị na-agwọta ọgwụ oji fute chinozie jọfọ onye mgbe obi iwe nkata niile onye mmemme okinaka okina ụlọ n'ezi egwu onye bido material ka ị na-azụ bido material dị n'iche n'iche kedo na-ede ede n'afịa ka ị na-akwụ ego gị nke gị na-akwụja onye ego n'ịbara mmọnwụ nwoke iwere ọgwụ ogini bụ ọgwụ onye jikwa agali ejide kọntaktị mmalụ n'igwe gị ọgwụ CEO Olo Sitecom Nigeria Limited Akubiki wenu n'olo Igbo bakarie Akubiki n'olo Oyo olo n'okenedi Nwoke iwe n'ọgwụ Regwu si na weta wa ebulo ọgayala Gịnị bụ ọgwụ Wezuga machiechie Sonde bawoso Igbo bakarie Bakali muweji Chidebele Ise n'ugbozo Onye bịakwa haide N'ime bọdi n'ejo Ese melo wanu n'ezi agụ Wekenele kind of building material dị n'iche Nke dị n'iche n'iche Steel company Hey Na-edenye building material nke dị n'Abuja Ebe ọgwụgwọ nọchi ego CEO Agebe Steel Company Nigeria Limited mmanwụ onye ego ịbalụ mmanwụ Sunday Bank Jolo Ebenebe ebuwe ọmadike wanu wenu obi egwu ọha ile niile ogini bụ ọgwụ mmadụ ike ejenye ọgwụ na aganete mmadụ meme ojigichi echi nwoke m akpa mmanụ ọka wee mmadụ onye ji n'ude na-eji ya amụsi Bakwele bise ndesi igwe Wegbe eze manele buke Wegbe obi akawa Wegbe igwe wake ndo Nashikwu ezo biki ndo Igwe obi aka n'obi Wegbe obi akawa n'obi niile Hekwo ka igwe n'ọbụ Wegbe ele na-azụ mgbe n'obi Igwe ni bagomo Wenji kọntaktị Igwe wele ngabasị n'obi Nwoke m igwe obi yake Nwoke iwere ọgwụ Ogini bụ ọgwụ Ogu na-eyi ife ndị obi Power Wege na-eze emuwe ji fogbu efi Bonegenu Chidebele n'ogwu Aluse botefe olobi Aluse botefe wanu lobi Na Nsukka n'Enugu steeti Aluse CEO Chidimma Enterprises Ole moto dị n'iche n'iche Moto basi dị n'iche n'iche Ke na-azụ gị N'ogogo ga gị na-azụ efe gị Ya na Uganda Onye ego na Uganda Onye ego na Ghana Odogwu Alụsa botefe n'obi Nwoke n'igwe n'ọgwụ Nwoke na-etụbata moto sipepas Na Ghana ya na Uganda niile Alụsa ego n'obi Nwoke n'igwe n'ọgwụ Ogini bụ ọgwụ Onye ji kọntaktị Oji ego ji ọgwụ Hey, mmanwụ n'ọgwụ Hey, igwe n'ọgwụ Wezuga ebe na taa Chọọ dị basi iwe na-ekere ime ihe Iwe onye jiri kopu ya na mmụọ What's a man that's not everywhere? I love when I go to the moon. Well,
ozigbo onye mmakwu n'Enugu steeti Chukwuebuka Anude onye na-enwe mbụ na Kanu na sebe ngeri Kanu ka ọ na-ajụ enyi ya Chukwuebuka Anude bụ ya oche na-acha mmanụ na Kanu anụ nwere obi niile Chukwuebuka Anude afia jenaratọ ka ị na-azụ jenu dị n'iche n'iche ka ị na-azụ Chukwuebuka Anude nke eji ya bụ mmiri nke eji ya bụ ọgwụ Chukwuebuka Anude onye mmadụ ọgwụ n'Enugu steeti dokwu n'ịbala mmọnwụ nwoke na iwere ọgwụ n'ọgwụ ndị were ọgwụ Chukwuebuka Anude agwa ji kọntaktị wee jide ọgwụ ọgịnị bụ ọgwụ oji ego ji ọgwụ nwazuga egbe n'oge nata owe anawaka ọ na-awa obodo obere onye ọlụ na-atọ obodo Igbo ma akarịa a na-esiri Igbo bụ ụtọ emume ndị nwere ọgwụ onye bụ ọgịnị bụ ọgwụ onye ji kọntaktị oji ego ji ọgwụ wee jide akarị ogwu mmalị na igwe gị ọgwụ ọgịnị bụ ọgwụ onye lụtụ nsọ bụ ọgwụ a na-ebunye mmadụ dewe okela dewe ọgwụgwọ ọnụ na-ebu ka nnawa m obodo mmanwụ ya na ebe mmanwụ ya n'obodo bebe igele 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 ịba alọbụ na-abụ ya were